Igbo ndị ọma ekele m unu. Oge m tere n'ụra taa o nwere ihe bịara m n'obi n'ihi na ndị Igbo na-asị na mmadụ wụ njọ ala. Ọ wụ ihe jọgburu onwe ya n'obodo anyị wụ Naịjirịa na mgbe ọwụla itere n'ụra ihe ga na-anụ wụ na mmadụ ole dị otu a nwere ebe dị otu a. Ọ bụrụ na ile anya mkpụrụ abalị ole na ole ugbu a ọ wụ ihe jọgburu onwe ya. Ọ dịzị ka ebe a na-aba ọkụkọ na ebe a na-aba ewu n'obodo anyị bụ Naịjirịa. Ị ga-ajụ onwe gị sị ndị a na-asị na ha nwụrụ ọ nwụrụ ọwụwụ ndị mmadụ nwụrụ ha. O nwere ike o metụtaghị gị, o nwere ike o metụtaghị m, mana ile anya dịka ndị Igbo kwuru na ọ na-eme eburu ozu onye ọzọ na-aga ya dịka ọwụkwụ nkụ, mana mgbe o metụtara gị ka ị ga-eji mara na mmadụ ịnwụ na ha ndị ya na ha nọ bụ ihe jọgburu onwe ya. Nke a mere taa anyị ji weta ya dịka isiokwu ileba anya n'ihe gbasara ịgba onye ụpa ndị na-elekọta obodo anyị bụ Naịjirịa na-agba n'ihe gbasara ilekọta obodo anyị bụ Naịjirịa. Biko, ọ wụ n'oge ndọrọndọrọ ọchịchị n'isi mbido telivishọn ka anyị si na-ewetara isiokwu a taa. Abụ m unu nke unu mara mara, nwunu eze Ejiọfọ, nwunu nke Ejiọfọ jiri akwa ogo. Ọ bụrụ na ile m anya ị ga-ama na dịka m si agba warawara awụ otu m si agba taa n'ihi na obi dị m arụ, mana Chineke ka anyị na-asị ka ọ nọnyere anyị. Onye mụ na ya ga-elekọta anya tụọ ero leba anya n'isiokwu a ime ya ka ọ dị ọgọ taa wụ nwanne unu nwoke nke unu maara bụkwa onye anyị na ya na-anọ mgbe niile. Ana m asị ka o kelee unu. Igbo ndị ọma, ịma a na-asị ochie dike kwa ikiri ndị mmụọ ege ntị. Anyị abịa ọzọ ka a ga-esi tụlee ya bụ ihe taa. Anyị na-asị ka unu nọnyere anyị, kekwa anyị ntị. Abụ nwanne unu nwoke na nwa unu. Aha m bụ Christian Chisaa Akụneme. Nwanne Christian, ana m ekele gị. Ndewo nna m. Ndewo. Ya gaziere gị. Ọ bụrụ na ile anya dịka m si na-ekwu, ọ dịchara m mfe ikwu ihe a. Dịka m kwuru, obi dị m arụ, ahụ na-ajụkwana m oyi n'ihi na ọ bụrụ na ile anya ị ga-ahụ na obodo anyị na-akpọ Naịjirịa dịka obodo emere ka ha wụrụ obodo ga na-eme gịnị eli ozu. N'oge gara aga a na-ahụ ihe dị otu a n'obodo anyị bụ Naịjirịa, mana ọ bụrụ na ile anya taa dịka na ebe ugwu na ebe ndị ọzọ nke anyị ga-aba ime n'oge anyị ga na-aga n'ihu, ị ga-ahụ na ọ dịzị ka o nweghị ihe ndụ mmadụ wụ na obodo anyị bụ Naịjirịa. Ọ bụ ihe jọgburu onwe ya. Ọ na-emetụkwa ndị na-elekọta obodo a n'ahụ. Nwanne m nwoke, dịka ị kwuru na ele gị anya a ga-ahụta na ahụ jụrụ gị oyi. Mụnwa akwa ka ọ jụrụ m oyi n'ihi na anyị na-aghọta na oge anyị dị na nwata ịgadị ebe a na-eli ozu na-atụ anyị ụjọ. Ịga ebe a na-eli ozu na-atụ anyị ụjọ. Nke ugbu a bụrụzi a ga n'ihu nwata gbuo nne ya gbuo nna ya. Echi nwa ahụ tolite gịsị ya wuru ezigbo mmadụ n'ala ahụ, ma ọ nọ ebe ahụ egbuo nne ya gbuo nne ya gbuo ụmụnne ya. Ọ ihe jọgburu onwe ya. Ndị na-achị anyị ọ na-abụ dịka ị kwuru eburu ozu onye ọzọ ya dịka ebu ukwu nkụ, n'ihi na ụmụ ndị nke ha, ụmụ nwaanyị ha nụchala ndị ọcha, ọ ga-emetụta ha. Mana a na-ekwu na onye na-achị ọchịchị, onye na-edu ndị mmadụ, ọ bụrụ na onwe onye so ya n'azụ ọ ije ọ gara ịna n'ikuku, ma ọ bụrụ na onwe ndị so ya n'azụ ndị ahụ so ya n'azụ mere ya bụrụ onye ndu. Ana m agwa gị na emetaghị ya. Ọ bịaziri karịa njọ abalị afọ ole na ole ndị a gara aga. Ọ bụ eziokwu na ọ na-eme, mana na mbụ o nwere ihe na-ebute ya oge ebidosuru. Ma Naịjirịa nwere independence chiwe onwe ha n'afọ 1960, enweghị nsogbu.
tutu ruo mma ha bịa nwee ndị agha bịa mee nke mbụ ahụ. Oge a mechara ihe ahụ ebezie igbu mmadụ ebido. Ndị isi ọhụụ ndị a ndị mpaghara ndị agbụrụ ndị agbụrụ ndị a egbuwezi onwe ha ya ebido n'afọ 1966 gazie ruo afọ 1967 agha adazie. Abịakwa na mpaghara ala Yoruba Western Nigeria election ihe niile bụkwa politics ndọrọ ndọrọ ọchịchị aga m achị ị gaghị achị. Ka m gwa gị eziokwu ilecha ihe anya onwe ihe na-ahere na ya ghara ewu na ọwụ ndị ọchịchị. Onye nke na-achọ ọchị o nwere ike o nwere na-achọghị ka ọchịa ya ga na-esi ihe ọkụ. Agụrụ na-egbu ndị mmadụ n'ihi ya ịbịasị mmadụ were otu narị naira gaa were jiri nri gbuo mmadụ ọ ga-eje. N'ihi ya ndị na-achị achị emeela n'obodo anyị bụ Naịjirịa mmadụ oke ngwere nweziri ugwu karịa ndụ mmadụ. Mana ile anya ga ịhụ na ọwụ ihe jọgburu onwe ya n'ihi na ịbịa n'obodo o nwere ndị wu ndị na-elekọta ndị obodo dịka anyị ga-eleba anya taa dịka anyị kwuru na olu ndị oyibo ha na-asị ndị security agents. Ọ bụrụ na ile anya taa ị ga-ahụ na obodo anyị bụ Naịjirịa ilegoro anya ndị ahụ gwa ndị security agents ọwụ ndị kwesịrị ikpuchita obodo ndị ahụ a na-egbusi ndị mmadụ. Mgbe ụfọdụ ha na-esokwa na ndị a na-eme gịnị ndị a na-egbu ya na-ebutazi ihe dịka mgbagwoju anya. Ọ bụrụ na gị onwe gị nwe onye kwesịrị ilekọta ndị mmadụ ka a ghara igbu ha na ike ndị na-egbusi ndị mmadụ karịkwara ike nke gị, kedu ihe wụ ihe na-ebute ihe ndị a? Ma ọ bụrụ na ile anya ị ga-anụ mgbe a ga-asị gị na o mechara ma ụbọchị gara aga ị ga-ahụ na na-ekwucha ma o nwere onye nke si na ụlọ akwụkwọ pụta ewu dọkịta. Oge o mechara nne ya onweghị nna ọwụ nne ya tara ahụhụ zugide ya. Ụbọchị ahụ mechara ihe a na-akpọ convocation na kwere ya nkwasị ya na imechala gaa chọrọ ihe ị ga-eje wụrụ mmadụ egbuo ya. Mgbe a na-egbukwa ya a sịkwara gwara ụlọ akwụkwọ ebe ahụ ọ nọ mgbe Lagos State University Teaching Hospital ọgwụkwọ ebe ahụ ka a nọ egbufuo ya n'ụzọ ebe ahụ. Gaa na-ajụ sị ọ pụtara na o nwezighị ebe ị ga-anọ n'obodo anyị bụ Naịjirịa ga-enwe obi umeala na ndụ gị dị ka ihe echekwara echekwa. Ị maghị ebe ị ga-etinye isi. Ịnọ n'ụlọ gị ụjọ na-atụ gị, gaa na-agba n'ụzọ ụjọ a na-atụ gị, gaa nọ n'ụlọ ọrụ ụjọ a na-atụ gị, gaa na-efe n'elu ụjọ a na-atụ gị, gaa na-agba n'ụzọ nke na-eme ị ga-ahụ na ndị na-eme njem ugbu a ị na-anụ nke a na-anụ ebe ọ bụla ha gara amaburu ha na gịnị n'ụzọ asọ kidnapping ndị ntụ na-atụrụla ha n'obodo anya. Ihe ndị a niile banyere n'ọkwụ a na-asị ka ihe ndị na-achị achị na-eme iji eme ka echekwa obodo ka ihe wee dị mma ya na-adịzi ka ha fanyere aka n'ọkwụ ọ na-ewute ha n'ihi na gịnị mere ha agawa ha eburu eze ngwachiri. Ịma na a sị na ala ọjọọ ndị mmadụ bụ ala ọma nwa dibịa. Dịka m na-ekwu ya ndị a na-achị anyị aka ha tinyere n'ofe dịzi ka aka enwe. Ya mere ha na-eme ha na-aga ofu onye na-aga ha buru ndị uwe ojii ruru 7 iri 50. Ha buru ndị uwe ojii ha buru ndị mobile police ha were ndị amị naanị ha na-aga na-eche onwe ha. Ngwachere o nwere si m na-ele anya na onyonyo ọdọgwu nwoke nke ejiburu Ghana na mbụ a na-akpọ Jerry Rawlings. Ọ na-agbaje n'ụzọ onwe ka ya na-akpịa na bekee convoy. Onweghị convoy oji onwe ndị na-eso ya n'azụ so ya na-anya dị moto ya. Enwe ebe e nwere ihe a na-akpọ go slow. Nwa amadi alọtuo ji eke ya n'ebe ahụ na-ozie onye traffic warden, onye chịburu Ghana dịka onye agha chịkwa dịka onye ọchịchị kwuo uche ya ka onye na-emepe ya ebe a. Naanị kanselọ nwere security isii. A sị na Nigeria dị njeri 220 narị abụọ mana mmadụ ole ndị uwe ojii ole ka e nwere
ike agwụla ndị uwe ojii akwa nwere egbe ndị a na-enye ha egbe ka ya na-akpịa chakakpom ichere na ọnwụ ya ichere na o so n'ihe mere ndị na-emere ha ji nwee ike karịa ebe ha nọ mmadụ bịa na be gị bụrụ ụta ihe iji mma ka onye iche ege nwe ike karịa ọnwụ ndị nke eji ụta tupu ị na-eburu mma gị rute ebe ọ nọ ya gbaala gị ụta ma ọ fọzikwe na iji egbe nke ị nwere nye ya mkpụrụ mgbo isii onye nke eji ekpe nke na-akụ ka ụwa niile. N'ihi nke a ndị na-achị ọchịchị lezie anya ha wetuo obi ilu na iwe onye emeriri na ndọrọ ndọrọ ọchịchị ya were umeala n'ihi na ya na-ekwu okwu ebụkwanụ ndụ ndị mmadụ ndị ahụ o kwesịrị ịchị. Mana ọ bụ eziokwu anyị na-ele anya na ndị ọchịchị o nwere ebe anyị ga-eleba anya mgbe anyị ruru ebe o nwere ebe anyị ga-eru anyị amaracha na ndị na-achị achị na osicha ha n'aka. Mana ịbịala anya gị hụkwa na ọtụtụ mgbe ihe na-ebute ihe ndị a gwa gị ndị mmadụ na-etiri onwe ha anya ukwu dịka ndị na-agba n'okporo ụzọ na-eme njem ọ na-eme ha na-eme njem a na-atụrụ ha n'ụzọ a sị gị weta ego ma iweta ego ha egbuo gị gbufuo gị nwe ebe ahụ onwere onye na-achị achị ha na-aga anatara ego ahụ gaa nye. Nke a wụ mmadụ dịka gị onwe gị na mụ onwe m tinyere onwe gị anya ukwu na onwe ihe ha nwere ike ịrụ. Mana ebe o ji na-ewute mbụ na o nwere ebe owu na ndị na-achị achị mara na ihe dị otu a na-emezi o kwesịrị ị na-aga n'ụzọ gaa hụ ndị ewu ndị na-elekọta obodo dịka ndị polisi ndị amị na ndị ọzọ ha nọrọ n'obodo na-elekọta obodo isi ebe a ruo ebe ahụ gị hụ ha isi ebe a ruo ebe ahụ gị hụ ha ime ka ndị na-atụ ndị mmadụ na-egbusi ha ma inwe gị ego n'ihi na ha nwere ike ịbịa lee ọ dịgotu ede ha nwere ike ịhụ ndị nọ na moto na-agara ụwa gị Imo steeti ebe isi fụta ha kpọtuo gị elee gị anya otu a ị na-ata mmanụ ha sị ka ga weta ego ole dị otu ego ole dị otu a ma ị wetara ya gịnị ga-eme nsogbu adịrị. Mana anyị ga-ejiri ebe ahụ anyị ga-aga obere ezumike ọ bụrụ na anyị gaa dịka ị na-anọnyere anyị elebara anya n'ihe dị ike nke ewu na-ebute igbu ndị mmadụ n'obodo anyị bụ Naijiria anyị elebara anya na uju ya. Ọ bụrụ na anyị lọghachita ị ga-ama ebe egburu ndị mmadụ steeti ndị ahụ wụ ndị egbugasịrị ndị mmadụ anyị ga-akpọtụ ha aha gwa gị ihe mere ihe dị otu a ji na-eme ebe ahụ. Agala ebe ọbụla ka anyị ga obere ezumike anyị na-alọghachita ọ ka bụkwara oge ndọrọndọrọ ọchịchị n'isi mbido telivishọn ka anyị nọ anyị na-alọghachita.